I've been getting since yesterday from many American Zionists. Has him mother Mario. Now when father, I get sued to court, both in Nigeria and in America. Mother Mario, what do you say? I've been calming them down. See her chere, no kwa no kwa nyu kochuku ka na-ekwu ihe. Let me say this. In this video, a na-ekwu okwu a ga-ebe ihe eje wee fụ ya wee nụ video onye ụkọchukwu mere. Ofu okwu ka m chọrọ ipik n'ihe o kwuru. Father say, hey, Chineke, God. Father say, na-Ebuka Obi na-eweresi destiny ndị otu anyị nọ na America. Ya Zionists nọ na America. Na ọ na-eweresi destiny ụmụ ha. Ịma na mgbe ụfọdụ ihe m na-eji alike kwana ịkpọ aha mgbe ụfọdụ ka hapụzi ịga na-generalize things. Otu akịta ọ na-agba mbọ ịhụ na ọ dọtara ndị fada n'ime okwu ya ka ọ bụrụ na Ebuka Obi na ndị fada na-anọ ma na ọ na-akparị ndị fada. Wish ụmụnne m ndị fada unu ma na-asị. Unu ma na-asị ife anụ ọ na-achọ ọdọta onye ka ọ bụrụ na Ebuka Obi na-akparị ndị ụkọchukwu. Ọ bụrụ eziokwu, Ebuka Obi love ndị ụkọchukwu. He respects them. He honored them. And that's why he has na ministry enwego ndị fada ji aka ha gwa m ọfụrụ aga so fada oge nye gị attention. He's so nice to them. Mandy sister. He's not using sisters. And I'll prove it wrong. Kandi mmadụ kudebekwa na asele. Some people, some Zionists in America, they have been calling me since yesterday. Mother Mario, oni fu honyu ụkọchukwu unu kwuru. Na n'ihe niile ọ na-ekwu bụ about Ebuka Obi. Na nke gbawara ha isi na ọ ga-abịa prove onye n'ụlọ ikpe. Na nke gbawara ha isi na ọ si na Ebuka na-anara ụmụ ha destiny ha na ha hụọ ka ụmụ ha dị. Nwanne m nwoke a na-akpọ Fada Nwebe Joy. Amara m onye Igbo, afụbeghị m gị mbụ. Mana echeta mbọsị anyị mere ihe n'ụka Igbo. The whole US America came. I understood that you were here that day. The person na-agwa maka gị si na ọ karị kpọtanụ gị, that will be happy to receive you. Father, ọ bụrụ na ị bịara America, ndị mmadụ ekwere receive gị, ndị na-alalụbu na befa ekwere anabata gị because of Ebuka Obi. Ị karị ịkpọ n'anyị nnụ. Yes, I get provide a place. Ma ndị fada juru ebe a ma ndị sister, anyị ga-enyere gị aka. Ọ bụrụ enough reason gị pụta na-ekwu ihe ndị na-ekwu na social media, Fada. Eji m Chineke ayọ gị, Fada Nwebe Joy. Amarakwa m ihe Ebuka mere gị o. And achọrọ m ige reasons ha na-enye m. Ọ bụrụ na iwi na ịbịa America na ị ga-ehi na nke layman ma ọ na nke laywoman. Ọ bụrụ iwi ịbịa na parish ma ọ na convent, achọlụ gị room. Yes. Ọ bụrụ iwi na ị alalụ na nke onye chiri echichi. Ọkwụnụ si na echiri Ebuka echichi. That's why ọ dịrọ wọdị. Ka ezi ka isi wee chọkwa n'ihi na nke onye echighị echichi. Ndị ahụ echighị echichi ka ị chọkwa ka ha nyere gị aka. Let me tell you people. Mama gị ma papa gị. Imagine tinu onye na-akparị ya. Anybody that has helped you seriously. What are you people even talking about? When I talk, or they sister marry or they against fellow sisters, no, we have that. That's why I posted the other day. Many sisters that are in support of Ebuka and what I'm doing too. I remember
abuse fellow sisters. You people didn't see anybody in it. I heard a priest saying, a sister biari do the sister ibe yodo. Father, oh, can the father say do the father ibe yodo on social media? That sisters went to 100 days, end of 100 days. No bala. A sister. Wish I know how she solved it. Wish I was part of when she solved it. And I don't let people can deal when family problems in where the God put on social media to condemn them. And if somebody is standing on social media to tell me that she is right, she's advising her fellow sisters on social media in that way, and you people are defending evil because you don't like Ebuka, because it's about Ebuka. Only one response, Ebuka nyene, ona fiote benine. One or two response. If Ebuka should respond, maybe. But I'm begging him, do not respond. What about you get respond to Kwagyu? If you talk about me in a way I don't like, I will respond to you. Even though I'm begging Ebuka, do not respond. He don't need to. Let his sons and daughters respond for him. But he put on a social media, that is it. Unless it defends what if a meme happens tomorrow, Lord take care his cause. It's an edge where Papa get caught. It's an edge where one do can Ayoba on your behalf. Obuno kaimeye, kesi me no boda. In my like here, Ebuka bikuno ya accused. No, yes, me. Just like in Kane Wikita. Ofu Alhaji, can you not true efi? Kedi Hanese, Kedi Hanado, or followers can adoifa. Okay, Kita, this weekend, this week, yeah, Thursday, or Wednesday, Kone Bido, Father Bemonso is coming to New York. So, I encourage you to go. He's a true man of God. Father Emmanuel Obima, known as Ebemonso. Father Nwebe Joy Jericho nye. Bika koye ne wanne mwoke. Rapia no so ho ni ifa noa. Oso ha basaga. He loves Ebuka. And the one na body only respect onwe. I na kwado bibia. I am always ready to help anybody that touch life. He's coming to New York this week. So if you're in New York, go. I will post the flyer. And from there, he's coming to Houston, Texas next week. So if you're around Texas, come and meet Bemonso live. Father Nwebe Joy, if you want to come and do your own evangelism or ministry, tell me. I will help you. I will help you. Ofuda. Enuru je na nke Zion, enuru bia na nke Bemonso. Aya nuru kwa bia na nke gi. Onye arasi yeme na ha na nihu. Si bekwe ya na azu because o ma hebe onye nzopụta ga-esi abia. Ofu Alhaji ka na churu efi. It doesn't matter. It doesn't matter. So you cannot win souls by killing another. And we have right to go to enter any shop we want to buy something and buy something. As long as he has chorizo and he legal, we have right to enter any shop and shop. So what's your problem? You don't know what people are going through. Honestly, when they talk about this, people are looking for miracle. Maybe you're not privileged to hear the pains of people. Maybe some of you are still out looking for money. When people share their pains, some are sick. A lot of people are going through kidney problems. You will not know that they're going through dialysis. Is it the kind of guy they are looking for miracle? Why would they go to look for miracle? You want them to go to native doctor? All you do is to sit down and start watching Ebuka's program in order to find faults.
If God should mark our guilt, who will survive? Many of these people, you see, are going through sicknesses like cancer. Always somebody meeting, but say, always two different kinds of cancer. You will not know. Over there, if you don't go to work, imaku bill. Every done 100 days fasting. I joined them. I'm part of it. 100 days. Kai maybe hana wa was anyway. Ebe monso nke ye nokwa 90 days praying and fasting. I join the kwalum. Mesia mbidokwa. Father Nwebe Joy inwe nke gi wete mma join the kwa. Ihe na agba was anyway. I don't want to miss this heaven. Yes. N'Enugu ụmụ nọ n'Enugu na-aga nke mbaka. Nke fada mbaka. Nna si ha jee. Onwekwa nke a na-eme esonye nchọnsi fejene mana na-emeghị encourage go ugwu dị nsọ fa na-eje anyway. I can encourage my sisters to know God more. I will, as long as it doesn't interfere with the community activities, as long as it doesn't affect our spirituality, our call as a nun. Fa mebie no anywhere ka na-eje, anywhere ka na-achọ. We want to touch lives. And as my congregation's apostolate is evangelization, touching souls, only the truth can set you free. Stop this bitterness. My beloved Zion, I don't want to call Zion priest before I mean, our priests that love Ebuka, I need you to get up. I need you to arise and speak. I'm not saying you should speak like Mother Mario. Everybody will not have my kind of gift. Who doesn't fear anybody? I respect people, but I don't fear anybody. I've lost even some close friends because of my boldness of speaking out on social media. They don't want to near me. They don't want to be identified with me. That's okay. The ones that love me will come close. So I need you to stand out and speak the truth and tell your fellow priest. Niho na-eme adigo too much. The other day ọgbapụrụ shoe ya kwuru duo isi nke Ebuka Obi ga-awụkwa virgin monka. Ọ bụrụ na Ebuka si unu na ọwụ virgin, rapụ nne ya aka nnu ka ọ bụrụ ife o si na ọ bụ. Is it your business? Obasalụ gị na mmadụ pụtara sị gị na ya bụ virgin. What if you are not? It's your business. You lost your own. It's your business. It's not your duty to come and prove anybody whether it's a virgin or not. That's not your job. If maybe unu kwesịrị, oh my God, a na-achụ chaff. A lot of things in men are buying in Nigeria. Them. I've not seen you people really fight against only problem on daily for days now. I watched it. They were sending me the link on this. Father, tata Ebuka Obi, tomorrow Ebuka Obi nka. Uno chori ikpogbu ye. Uno choko nwo. Okwa nwa mmadu ka ọ bụ. Ebuka okwa nwa mmadu, ejima mmadu. How do you want the twin to feel like? Why these distractions? Are you people not seeing that the devil is acting? Why do we allow hidden ways to separate us? Before you know it, mmadu ni biya kobonu. Servant of God ni biya kobonu for no just reason. Itinyonu, yes, I'm not any priest itinyonu atagaya a fake priest. When Father Tony Sikeome novena for Ebuka Obi, I saw the same sister Cheesy. Yeah, web that photo, Father Tony. Bupu isi post eba. Father Walla fake. Father, I am not go to her page unless or Wesisiania. And then you can come here to start defending now. Ebuka Obi is insulting sisters. Are you not seeing the one sister insulting him? Why will a sister
her page be insulting Ebuka Obi. O mere gini. Kenku dele na baba. And you're telling me that Ebuka Obi has to apologize for insulting sisters. What are sisters who are insulting this man, this young man? Obu na nudi, obu na sister nudi, onye diko Ebuka Obi, oga ania, Ebuka Obi noya, oga aritie. Do the church encourage a woman insulting her husband? Do the church encourage people insulting in public? Do we, the Catholic Church, encourage this? The Catholic Church I was born 50-something years ago. No, that's not true. We don't encourage bullying. We don't encourage saga. We don't encourage coming to the social media to insult anybody. Catholic Church is known for forgiveness. Sacrament of reconciliation. We preach, we preach against anger. Ebuka Obi as a layman, Father, una bayarea, una let ya go, una ebere. You cannot be the main hand that wants to destroy him. You cannot be. No! Unacceptable. And people are not talking. Father Gabriel wanted to talk the other day. They tore him into peace. Father Simeon wanted to talk. They tore him into halapu. May God raise men of God, servants of God, priests of God, that we stand strong without fear, without the fear of pains, to evangelize the world, to call a spade. Please, I want to beg the Zionites, do not allow anybody to distract you. Today is the 3rd day of the 100 days fasting and prayer. The Bible said that the devil is roaring like a hungry. A lot of people are depressed. Every time, Ebuka, otabiro emejigi. Ebuka Obi omelegigene. The man in Abaha don't even talk to you. Omaro onye Igbo, omego ki avoid. Ogo no mabu onye Igbo. Onwe ihe jikọtazi gị. Why not leave him alone and go your way? Anyway, I'm on a dog. Divorce Ebuka and leave him alone. He's not begging you. Eko tuta amaro no ofu onye abịara afia. Yes. The worst is that anybody who is a follower of Ebuka Obi, unu weti una doya. Anybody who is known as Onyama, that defends him, just asike wete ka doya peace. Ke ihu na emebe ya. Ejiro mo nwem we mara. Ke ihu na emebe hu muwa wo. Una ebe niile ma orukwa. Father Nwebe Joy si na ebe niile o si eri nni na ndị Zion eje piachicha ya. Ebe niile o si eri nni na America, unu eje piachicha ya. Biko ndị Zion mepere nnu Father ụzọ. Mana Father delete ụmụ post gị ndị a. Onwere ebe ọwọkụ ha. Nwanne mmadụ. Ọwọkụrọ chacha. Delete ha. Iwe wezina gị. Amara m ihe na-ewe gị. Ama m ihe Ebuka mere gị. Gwa m ihe o mere gị ka m kpeziere unu. Ma ọ bụrụ na o nwee ihe o mere gị. Imekwa maka ihe ndị otu ya mere gị. Ị na-ewere Ebuka iwe. O nwere ife Ebuka mere gị. Yes. Obro follow. So that now somebody na-eme gị attack because na ịtụpụrụ onye dị otu ọnụ does not mean na onye ahụ dunyere ya. But mgbe ị na-akparị nne mmadụ, mgbe ị na-akparị nna mmadụ, mgbe ị na-akparị nwanne mmadụ, enyi mmadụ, onye furu onye n'anya will give it back to you. I like Ebuka na-eme. I love the man. And he's my brother from the same place. Onwa follow. And therefore, I will talk. When you for onye na abroad nwanne m ka ofozi onye nwanne m.
You know? Ụfọdụ ga-edere m na comment section. Dị sure na ọ bụrụ Madam Mary owe onye nwa jekwuru ese ka ọ nụọ ya. Hey, Chineke. I am begging all of you that feel bad about Ebuka. In any way Ebuka has offended you, forgive him. He's a human being. In any way I have offended you by supporting Ebuka, forgive me. Because I will not stop. Oh. I will not stop defending him. Any do I'll come out again. Unu mechi ọnụ, me mechi ọnụ. Ịsakwa m ya, m ga-apụtakwa saa gị ya. God has given me the platform to express myself.